eme na this month of November. Ọ bụrụ na ị chọrọ ego, ọ bụrụ na ị chọrọ ife ọma, ọ bụrụ na ị chọrọ ka business gị gaa aga, ka m gwa gị ife eme aji ya achụ n'ọnwa this November. Number 1, mee ka ịchọ na ime onye bụ chi gị. Ọ bụrụ na ị gbabeghị afa, jeje gbaa afa, jeje jụọ ese ndụ gị, ma na ndụ gị adịkwa. Do consultation about your life. Go and do consultation about your life. Inye chi gị nni. Gbalụ m aja aka n'ogheri. Aka n'ogheri nwere ike ime gị ịkpọba afọ ịgaghị elele. Aka n'ogheri nwere ike ime gị onye kwere gị nkwa na ọ ya akwụ gị ụgwọ, ọ gaghị akwụ gị ụgwọ. Aka n'ogheri nwere ike ime gị ị na-eri nri nlọ. Aka n'ogheri ya egbochiri gị ife ọma dị iche iche. Gbalụ m aja aka n'ogheri. Gbalụ m aja ọgbanuke maka ife ike. Do consultation. Make sure na gị na chi gị dị na mma. Nye chi gị nni. Is very important. Onwe onye ya agwa gị ya.